kweni ntị hụ ewe ọkwa dị mkpa m ji mara gịnị ị nọrọla nga ndị mmadụ nọ na ba a na-aṅụ mmanya, ụmụ okorobịa agbakọ a na-aṅụ mmanya, ha ebido akụkọ Morocco, Spain, Morocco, Spain, Morocco, Spain. Shidinga ahụ bilie lawa. Shinga ahụ bilie lawa hụ edịta ọgwụ na-ara ahụ ya akpụ ụmụ nwoke. Ọ dịta ọgwụ o ji atụ mgbe na emela agwala ahụ gị Algeria nga ịnị Ghana mgbe na-abala Ghana gboo pịa gafela na Mali, mgbe na-agala Mali gboo unu ewere nwa ụkwụ mgbe unu na-erule Morocco, Morocco, Spain, France, Germany, Morocco, Spain, France, Germany. O jide akpụ ụtọ na ntị cherekwe n'ugbo ome isi gị lewe anya gboo, lewe anya ihụrụ hụ ihe dịka ha na-enyefe ụkwụ, ihụrụ otu ọ dịka ha enwere ike iji flying boat gbafee. Adịdị flying boat eji agbafee adịdị nda hụ ya adịdị nda ọ dị iru gbudala na mmiri eridala gị. Hekọwala akụkọ Shidinga ahụ fụọ mmiri eridala gị lewe hụ ya adịdị nda ọ dị lewe hụ ilewe otu lewe hụ adịkwa nda ọ dị mmiri dị ahwa mmiri nga ahụ dị ahwa. Ọ ga-iri gị nri, ọ gakwa iri gị nri dọrọkwa akala ntị gị. Hekọwala akụkọ gaa chenji ereghị tebụl Shinga ahụ ịnọfụta gaa tebụl ọzọ ji ṅụrụ nwa mmanya gị ibido hala Morocco, Spain, Morocco, Spain, Morocco lawade. Ọgwụ ohi na-ada atụ gị atụ ọ tụrịla gị iru gbudala na mmiri agwachala m gị.